Nwanne m nwoke bụ eze onye agwana m. Ofu nwa agbọghọbịa sị m na nwanne ya nwoke ejiri ntị anụ ihe mmadụ na-ekwu, na ikwugide kwusie iwelu ntị gị nụrụ. Ọ sị bụ na nwanne ya nwoke nwere nwa agbọghọbịa ya na ya na-abụ na-akwụ, na ife a bụ 10 years ya na those girl na-akwụ. Ọ sị bụ mana ife kasị njọ n'ihe anya na-achọ ịkọla anyị bụ na nwanne ya nwoke na-akụ those girl ife. Ọkụli agbogo, ọkụli agbede. Ọkụli agbogo, ọkụli agbede. This girl na anebe nna gị cha. This girl hapụrụ nwanne ya nwoke cha. Ọ sị bụ fa na-eche setu dobe ntị na-eche bọsị this girl ya asị na ya anụsịa maka ife akọrọ ya ịkasịkwa. Ọ sị m fa na-asị ngwa nke osikwe be mmadụ pụta na ha dube unu. Agwakwanụ nwanne ya nwoke chọọ this girl cha. No, na nke ikpeazụ ka this girl kpọrọ fa kịta wee sị fa na nwanne ya nwoke alụsịgo na ebe fa bio n'obodo fa, wee sị fa na the brothers ya pụọ n'ụlọ na ya ama mpụ na ya investigate a lot na this relationship. Ha wee sị ya biko nne, ọkwa sinsi ka ị nọ nwere onye kedolu gị ekedo? Ọ sị mba. O wee sị na kịta na nwanne ya nwoke sị na ya ma mmụta nwa na ime izizi nyadụ kọsị na ime nke ịtọ nyadụ na nwanne ya nwoke gbalị ọkpa n'afọ sị nwa afọ wee pụọ na bife emesie ife do na nwa afọ na olisi gị isie. O wee sị na ihe a bụ nọmba 4 misikari ya na-enwe n'aka nwanne ya nwoke. Na kịta na asị na nwa ama nnọdonwuzie n'afọ ya dozie ime ọ pụọ maka ihe nwanne ya nwoke kụrụ ya, maka ihe nwanne ya nwoke medie. For that na o nwere ebe a na-eje, for that na o nwere ebe a na-eje na invest go 10 years that na fana abụọ ga-anwụ na the relationship. Ọ sị bụ ndị na since ihe a niile na-eme na the girl agwarọkwa ha na nwanne ya nwoke ga-emesi ife niile dị n'ụwa this girl ya agbaghalị ya. Kịta the girl ama mmụzi nwa. Kịta nwanne ya nwoke efiligo ni elugo gị mụta nwa wee sịza dagala ya na ba dagala wee sị na ya ma nna wee kpọba ha wee gwaba ha okwu na ya ma ndikwe na ya ma ndị na ihe a bụ 10 years na o nwere ebe a na-eje na ya invest go much. Akwa ifugo. Ọ sị m nne na ihe ya ji wee sị ka ya wepụta ihe a na social media bụ na this girl pụọ na ndụ nwanne ya nwoke o nwere ike ime anything. Ọ sị ya alụ nsị o ihe sọrọ ome. So na ọ bụrụ na ọ kwagide this girl kwafia ya mara ma ọ ya agbaghala o, mana ife ji wee wetalụ m this story bụ ka nka akụkọ ka ọ dị na my page maka na ya ma na nwanne ya nwoke ga-come across this very post. Ịghọta na ọ bụgodu na ọ come across it na ya ga-ama ka ya si ya eme ka ọ fụ this very post. So na ịmara ihe ọbụla ị ga-agwa that guy na gị biko denye na comment section. Ọ sị bụ na ya nwa na ya chọọsịkwudo igwe okwu na iwe wogidere enya blọk nwanne ya nwoke na enwere ike igwe okwu maka ịka ya ekwu ọkparịba gị gbụba gị okwu sị gị nọlube di gị na ọ gbasara alụ gị na ndụ ya gbasara alụ gị na o nwere ife gbasa gị wepụ anya focus on your own marriage na o nwere ife mmadụ na-ekwu ọ na-anụ adafa nwaanyị ekwugidegocha onye ọbụla kwugidecha. That's why ya ji gwasị ka ya sitụrụ m iwepụta ya na social media ka ma ọ ga-afụ ya ebe afọ ka ọ malụ na ife ọbụla o mere n'ụwa na ọ ga-ata afụfụ ya. Na nwere mgbe olu ha na-asị ya ọ bụ dị chọrọ ịnụ this girl let her go we anya jebela onwe ọjụ olu okịta ọsị anya pụba na ndị girl esibego ọnwụ na ya mụrụ ife a ga-eme. O nwekwa onye ma ife a ga-eme maka destin na biko onye afụ denye na comment section na ike agwụgwọ ha. Asị m nne na ihe a ji ewuteli bụ na ọ bụrụ nyanwa na ya ma ndị o na ya ma ndụ happy, ọ bụrụ nwa ya na ya ma ndị na ya ma ndụ happy na o nwere onye ọbụla a ga-eme ụdị ha ga-edini ma ọ ga-adọ happy n'ihe nwanne ya nwoke mere ajọka. And na the worst part bụ na eze onye agwana m na ọ na-anụ ife mmadụ kwuru na ọsị ife dị ya mma ka ọ na-eme ka ndị mmadụ kwuonu ka ọ bụkwolu na ndị mmadụ amagolo ife ome ka ama ma ọ ga-emie ka ọnụ ka ama ma ọ ga-emie ka o chighete ka ama ma ọ ga-emie ka ọ malụ n'ụwa na-afụkwa afọ ịghọtago. Chai idobe nwa mmadụ for 10 years itigide ya ife tipụsie enye nwa ya n'afọ kịta afọ na-enwu ya ọka ọ dị ime ọ pụọ dị ime ọ pụọ iwee sị anya jebezie na ịchọzie na ya na ịchọrọ ịnụ nwaanyị ga-amụta nwa ọ dịgo ka ọ pụọ ga-agba nkịtị. Amụrụ
ọkwụm ife na-eme ụmụ nwanyị. Kedu ka ị ga-esi nọlụ n'okpuru nwoke be mmadụ emere ego gị 10 good years ka nọlụ na-eche na ọ ga-anọ gị? Nwoke anụrọ gị na 2 years, 3 years, 4 years, 5, 6, 7, 8, 9, 10 ịma nọlụ che na ọ ga-anọ gị. Ibe ewu ka ibu mumu. Kedu ife ịbụ? Kedu ife ịbụ? Ma ọ bụgodu nwoke mere ego gị from the first year o mere ego gị 5 years to 10 years, ebe afọ na-abụkarị the toughest time a na-enwe na marriage. Some ada survive ya, some na-ahapụ di ha ịnọlụ with nwoke. The same heat ị ga-enweta as a married woman under a man ka ị ga-enweta as a girlfriend under a man, as long as you guys are living together. Yes. O wee dịghị ka emesi ife a niile nwa pụtara onwere ife pụtara na that guy we tolerate and they want to marry you. It's not possible now. Ọ dịrọ possible. Cheka ngwa gị eziokwu, ụfọdụ na-abụ ha baa na marriage 5 years ha na-asị if not na ya mere ego this girl ọkwa ụfọdụ ọkpa n'isi na-agba. The same thing with some ladies, ọ na-asị kedu ife mere ya ji wee banye na this marriage. If not marriage ya gba ife ya ga-agba nya 100 meters senior boys. Nya ka ije nọlụ be mmadụ for good 10 years. Ọ na-atụba gị ime o. Idunya bụ ime ọkụlụ gị kụpụ gị nya bụ nwa ịmaghị ka nọlụ. Unu asịkwa na nwa nke na like asị m the girl chekwala o. Gị na the girl na-akarị ụka. Ọ na-ekwukwe ka onye ma ife. Ịma na ụfọdụ ndị mmadụ na-agbafuru ha ofu uko, mana onwe ndị a na-agbafu uko na-atọ uko na-anọ. Maka na akụkọ ọdọ ka akụkọ nya nna sokwala na uwe furu ụdị ha 10 years. Ọ na-akụ gị ihe o. It's not like not 10 beautiful years. It's not like not 10 fun years. It's not like not 10 awesome years. No, the worst 10 years of your life. Ịmaga ka nọlụ na-asị ka ọnụba gị na ọ ga-anụ gị na ịma nna na invest go na ime nka na ime nka. Atọrọkwana nwatakịrị because na ọtụ gị ime na nke ebe ọ ga-atụzi. It's not like na ọ da-atụ ime na ihe abụgola ọlụsị dọọlị ya. Enye gị ọlụsị na ị na-akwụghalị ịma nna be nna gị ịma ndobe ọkpa gị nwayọ. Onye maala ife ya nọlụ ịtọgbọlụ be mmadụ emere ego gị ị na-asapụ ike na-asachi. Chukwu meele gị ebele. Ịgbara ife kịta mụrụ ife na nka ọ bụrụ na ị nọbe nwoke emere ego gị na be nna gị go. Nwoke fụlụ gị n'anya fụ na ị na-be nna gị ọ bịa mee ego gị n'ụba gị. Ụdị ihe a ka mmadụ ga-abụ mesie obu ete alụsị be nna ya. Otu kịta alụsị bụ mee anything ihe ọ ga na-ekwu bụ family and ndị ọnya nwa ka this girl ji wee do worried wee na-asị na ya chọrọ ime ihe niile ya kwesịrị ime as a human being. Afọ ịghọtago na aka ya pụọ na ya ihe ha fụrụ ha welụ. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this lady aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.